ịnọkọta n'ofu mbọsị kụchala ụkwụ gaa n'ofu kampus si ka ije gaa ụmụasa iwee fụkwa asa nwa dị mma iwee si ya eyu gel bịakene wee bịa nye gị nọmba iwee were nọmba isi ya ka anyị jee ka igonye ya idulie gaa igonyecha enyi ya gonye mmanya gonye nri gonyecha enyi ya niile si ya pik bụ ihe dị ya mma opikchi ihe dị ya nnọọ mma iwee si ya ngwa nke a bụ wikend ka anyị naba na wikend o si gị hei mbakwa chukwu ajụ ka ezi amara nke mbọsị ọzọ ka ezi nke bụ ka anyị naba iwee kwekwe naba ị na-agolie nọmba wikend ọzọ ịkpọ ọnya ịbịakwa imekwa ofu ihe ahụ wikend ọzọ bịakwa ịbịakwa imekwa ofu ihe ahụ itekchi enyi out gochelie ụmụ ihe ka ị na-egolie ụmụ ihe ahụ isikwu anya pik be nya jide aka ya pik bụ ihe so na pik che isikwu ya ka na o sị gị chukwu ajụkwa mbakwa ka ezi ihe na-akọ ihe mbakwa ị na-abakwa ihe a ka ị melide wee mee nye 1 month kwa izu ụka ị na-abịa wee lụọ ofu mbọsị o wee sị ka ihe na-eme onye anụ ọ na-egonye m si ihe ka m gwazika anya bil ka nye bil o wee sị gị hei ụgwọ akwụkwọ aka m akwụkwọ ụgwọ akwụkwọ i wee gụọ nyacha m niile ọ sị gị ụgwọ ụlọ aka m akwụkwọ ụgwọ i wee nye ya ụgwọ ụlọ ihe a ka emezi o wee tipụ mkpu n'ike o wee sị na ọfụ na okwu di ya o wee jee kọọlịa ndị frens ya wee tie mkpu n'oke ọnụ wee sị ya ije amụ ụmụgụ ime itie mụgụ kapịtabi ego ọsọsọ na-eweta m o wee pụta jụọ oyi ọ maazị ihe ọ ga-eme i wee jekwele kpọcham i wee bịakwa ọzọ mbọsị ọzọ ihe o mezi bụ wee gonyebekwa ihe ka isi egonyeta enyi wee si ya asa ngwanụ ka anyị na nke a bụkwa na wikend wee kwe mbọsị ahụ kwesịkwa ihe ọnwa ọ nara ekwe wee naba iwee kpọrọ ya n'alụ nnọọ gị iwee luo si ya ngwanụ tọpụ ọgọdụ ka anyị seche igbo nke ka anyị gbaa iche na mmadụ bụ ewu ọ sị hei anakwa m eme ụdị ihe bikokwa anakwa m eme ya rapụ m aka iwee rapụkwa ya ka alalụcha ụlọ wikend niile ahụ ịbịakwa ọsị rapụkwa ya kwa wikend ọ na-abịazi ọ na-emekwa ofu ya ị na-arapụ ya mee nye nnọọ 3 months nke 3 months ka ọ ya asị nwoke abụọkwa nwoke adịrọ be nwoke achacha ọ bụrụ nwoke mma tara ya ị ga-afụ ọ bịasị abịago ozugbo ya ga-eji aka ya tọpụ ọgọdụ ya n'ike ihe kwasị anya tọpụ ọgọdụ ọ dakpo oge ndakpo o jide gị na-atọsịsịzị gị ọgọdụ niile na-asị gị ngwa ka emebe kedu ihe ka ji gị abịago m akwadotego m ihe na-asịsị ọkwa onye nwe na-asị achọrọ m ọ bụkwa ka ụmụ nwaanyị si eme ịgbaga trai anya gị nwa ga-abịa wee kọrọ m akụkọ ọkwa m ime ka man of integrity ọ bụ love men na ịnara agbaghị okwu ọ bụ love men ịnara adọkalị ya pantị ọ bụ ya melie ịchọrọ ịnụ ya anụ so now ọ dagolu gị ọ ga-adazili gị mkpi awọ ị ya afụkwa ya trai ya na ka ị wee kweta ya na-ekwu ka emesịa